Ọkpalegu na anam Odikpo Mmadubueze egwu a bụ egwu anyị na-etili onye gwele Augustine Nwalioba eze obodo na Sri Lanka eze onye obodo Chimubu Soma Chimubu Soma Chimubu Soma onye eze Chimubu Soma Chimubu Soma udogwu na Sri Lanka Chimubu Soma onye gwele Augustine Nwalioba Chimubu Soma udogwu na Sri Lanka Chimubu Soma Chimubu Soma Chimubu Soma onye eze Chimubu Soma Chimubu Soma eze onye obodo Chimubu Soma onye eze Chimubu Soma Chimubu Soma Ọkpalegu Odikpo Mmadubueze Chimubu Soma Chimubu Soma eze Chimubu Soma Chimubu Soma onye gwele Augustine Chimubu Soma Chimubu Soma eze onye obodo Chimubu Soma Chimubu Soma onye gwele Augustine amụla eze onye obodo n'ugbo enwelumu n'ezinụlọ Augustine Nwalioba mmeli n'ebe ọ bụ ka amụla eze onye obodo n'ime ụmụ ọkpa n'ugbo enwelumu Igbo ebe ọ bụ ka amụla odogwu n'elu ụwa eze onye obodo tegwu ezienu dobe ka nwoke si eto wetopụta mmadụ ọ na-abara Sri Lanka wetụba aka ya bụ ahụ ọ tụgidela aka ya n'elu ụwa ịnọ wetụta ego wenata Naijiria ọlụlụ na ọ dị mma gbaja nwa nụọ nwanyị ọnụụlọ ezigbo ogoli nke a na-akpọ Nkiruka eletrik nwanyị dị mma ogoli mala obi dị ya ezi ogoli na-akwụ dị ya n'iru eletrik ụmụ agbala nwunye eze onye obodo n'ọya ka ọ nụla n'uwe n'elu o ji nụsịa nwanyị na ọ na-aga n'iru maka na onye ya na-achị eso n'ifele adị eme ihe eze onye obodo egwu o ji nụsịa nwanyị after 9 months n'onye be ya tụrụ ime wee mụọlụ ya nwa nwanyị nke a na-akpọ Chimubu Soma n'October 20th 2024 mgbe abụ ka o ji mụọ ha bụ nwa enwee gbuo ya aba Chimubu Soma enu ụwa Chimubu Soma Chimubu Soma eze obodo Chimubu Soma Chimubu Soma enu ụwa Chimubu Soma Chimubu Soma Chimubu Soma enu ụwa Chimubu Soma Chimubu Soma onye gwele Augustine Nwalioba Chimubu Soma eze onye obodo Chimubu Soma onye eze na ị ga-adị Chimubu Soma dogbu na Sri Lanka Chimubu Soma onye eze Chimubu Soma Chimubu Soma onye gwele Augustine Nwalioba Chimubu Soma
Chimubu Soma Wapale Guei Odikpo Mmadubueze No Mona Gugum Chimubu Soma Oyegwela Augustine Nwaliọba Chimubu Soma Odogwu onye ụmụ ọkpa Ugbo nwere ụmụ Yezu onye obodo Odogwu na Sri Lanka Chimubu Soma Egwuwe Enelu moli akụ gị ya bụ Mrs. Nkiruka Oyegwela Augustine Nwaliọba Nnelewa na ụmụ ọkpa ụmụ nwere ụmụ anam Yezu onye obodo Chimubu Soma Yezu onye obodo Chimubu Soma Yezu onye obodo Chimubu Soma eze Chimubu Soma Ilu kanelu ụmụ mama gị ya bụ Iyom Oyibo Augustine Nwaliọba Akwamụlụ eze onye obodo Chimubu Soma ewu nne m Oyibo Chimubu Soma Akwamụlụ onye gwelu Chimubu Soma Chimubu Soma onye gwelu Augustine iti mụ kene onye dịka Moses nwa na-ekwu ehi dị n'ụman onye dịka Moses nwa na-ekwu dị n'ụman na India ewu n'ụman Chimubu Soma n'ụman Chimubu Soma Chimubu Soma ehi ewu onye dịka Chimubu Soma onye dịka Moses dị n'ụman Nnamdi nwe Igbanugo na-emeke aka Chief Akwenwe body na nam ewu Akwenwe body Chimubu Soma Chimubu Soma Nnamdi na Chimubu Soma Akwenwe body na nam Odogunu modara nam Ugwe bukoka Ọka nwaseyi Ezugo dibịa Ezugo Chimubu Soma Chimubu Soma Ezugo Chimubu Soma Ezugo dibịa Jidọf Augustine Nwaliọba aka Ofamako n'India ewu Ofamako Chimubu Soma ewu Ofamako Chimubu Soma Jidọf Augustine Nwaliọba Chimubu Soma Augustine Nwaliọba Ofamako Nigeria Limited Chimubu Soma ewu Ofamako Chimubu Soma Chimubu Soma Ofamako Oluwa nwa gbogbo beyi Chimubu Soma Oluwa nwa gbogbo ba Chimubu Soma Chimubu Soma nna ya lugo na Bangalore India ewu nna ya lugo Chimubu Soma nna ya lugo na Bangalore India Longinus nwe gwatu eyi Chimubu Soma onye Longinus Chimubu Soma Chimubu Soma Chimubu Soma exchange na Brazil Chimubu Soma onye exchange Odogwu na Brazil Chimubu Soma Longinus nwe gwatu exchange na Brazil Amechi nwanne Emeke Nnameka Nwaliọba Chimubu Soma Osekwamkpo Chimubu Soma Osekwamkpo Imana Chimubu Soma Amechi nwanne Emeka Nwaliọba Chimubu Soma Osekwamkpo Ego onye obodo Chimubu Soma
Chimubusoma, onye gwele Augustine Chimubusoma, dogwu na Sri Lanka Chimubusoma, Chimubusoma Chimubusoma, onye oje Chimubusoma Chimubusoma, ka njeke n'ezienu alọ ịgbanugo kekeyi ya bụ the man Chimubusoma yowu the man ilo Chimubusoma eyi alọ ịgbanugo Chimubusoma gbanugo keke the man obi na nwa ya keyi Chimubusoma onye ka nwa bụ nwanne obi na nwa ya keyi onye ka nwa bụ nwanne the Sakidon odogwu na India Chimubusoma the Sakidon Paul Albert Chimubusoma ewa ya ma Paul Chimubusoma eyi wọ́n kọ́ mọ́ ní India Chimubusoma Paul na Chimubusoma Paul Albert wọ́n kọ́ mọ́ na India Chimubusoma o. Kúkú mi lẹ́gùném jílẹ́gùném òdìdí èyí àbíjọ́ onye obodo kalisia odogwu ní India Chimubusoma yewa biti onye obodo Chimubusoma eyi na biti onye obodo Chimubusoma biti eyi Chimubusoma oke nwada abiti onye obodo kalisia odogwu n'India Emmanuel Nwodili eyi Emmanuel Nwodili odule amali eyi Chimubusoma amalụ nwoke masị amaobi ya chairman ndị Uwoma Brothers na Anam Emmanuel Nwodili eyi amalụ nwoke masị amaobi ya Chimubusoma Emmanuel Nwodili chairman ndị Uwoma Brothers na Anam kachi ubaneyi tabaka the Timberman Chimubusoma kabaka Chimubusoma oya kachi ubana tabaka Juliet Nwogwara nwa kasi Chimubusoma Oyoma Julius na Chimubusoma Julius obora nwa kasị aka mpakala nwa mmanwụ weyi Chimubusoma Julius Nwobiora Chimubusoma eyi Obiora nwa kasị Chimubusoma mpakala nwa mmanwụ Maduka na-emekeyi Chimubusoma ewu Maduka nwanne Emeka na Chimubusoma Maduka na Emeka eze ndị Igbo Maduka na Emeka eze ndị Igbo Chimubusoma Maduka na Emeka eze ndị Igbo Chimubusoma omelika Paul nwanne Emeka nwaji ọkwa nne ya
Jai Busoma, Yewa Melikam Fall, Bolu one Emeke, Udoguna Lagos State, Jai Busoma, one job on the age, that Jai Busoma, Jai Busoma. Chinedu anehweyi anehwe nduka na janye busoma no mercy janye busoma Chinedu anehweyi anehwe nduka aka no mercy janye busoma o onye no mercy na janye busoma no mercy Nze digwe Janye busoma Nze digwe wachiva Janye busoma Oba jigad Janye busoma Onye jigad Na janye busoma Polinu suegwe Janye busoma Kim busoma Oba jigad Oba legwe kenegio Obalomu Albert ọ̀pọ̀tọ̀ bẹ́yì Don Hilta Jẹ́ ibùsọ̀mà Obalomu Jẹ́ ibùsọ̀mà èyí Obalomu wo Jẹ́ ibùsọ̀mà èkwe Obalomu wo Jẹ́ ibùsọ̀mà Tuika weze kwesili bihali Onye chungu ike Weze kwesili bia Dansa man Jẹ́ ibùsọ̀mà Chungu ike dansa Na timo busọ̀mà o Timo busọ̀mà Timo busọ̀mà Oyegwe l'Auguste nwali ọba Jẹ́ ibùsọ̀mà Yezo yobodo Chimu busọ̀mà Udogwu na Sri Lanka Chimu busọ̀mà Ozo yobodo Chimu busọ̀mà Chimu busọ̀mà Udogwu na Sri Lanka Chimu busọ̀mà Udogwu y'ụmụ ọkpa Chimu busọ̀mà n'ụmụ enwe l'ụmụ Chimu busọ̀mà Ekene na Emeka yi Chimu busọ̀mà Ekene na Emeka Chimu busọ̀mà yi Chimu busọ̀mà Akụ nwata Chimu busọ̀mà Ụmụata Chimu busọ̀mà yi Chimu busọ̀mà Ekene na Emeka Chimu busọ̀mà aka Akụ nwata Christian Nnalwe kwalo na Chimu busọ̀mà Gentle breeze Chimu busọ̀mà The gentle breeze Chimu busọ̀mà Christian Nnalwe kwalo The gentle breeze Onye juwa n'aka eyi Nwa Augustine n'ụzọba Chimu busọ̀mà Yenyi na nam Chimu busọ̀mà eyi Onye juwa n'aka ya Chimu busọ̀mà eyi Yenyi na nam Chimu busọ̀mà Eno ọgbale gbugbo Ewebele Chukwu Nwa bụ nwanne The
the celebrity eze nwanyị timu bụ sọ mma eyi eze nwanyị eke mmiri timu bụ sọ mma ebele chukwu digi bụ sọ mma eyi the celebrity eze nwanyị timu bụ sọ mma the celebrity eze nwanyị eke mmiri nwanna na m timu bụ sọ mma eyi ti anyị bụ sọ mma Yai bụ sọ mma eyi Yai bụ sọ mma Uchechukwu Michael nwanyị ndị a Yai bụ sọ mma ya Uchechukwu ya melili Yai bụ sọ mma eyi nwanyị ndị a yi na mmemme na Yai bụ sọ mma nwanyị ndị a obi gị na mmemme ịma na chi gị bụ sọ mma Ifeọma ya dịka ya bụ sọ mma eyi ya bụ sọ mma eze nwanyị ochimgbe ya bụ sọ mma Ifeọma ya dịka ịma na chi gị bụ sọ mma Ifeọma ya dịka chi gị bụ sọ mma eze nwanyị ochimgbe adị atata Nzọgwụ alụsị na mụ digi bụ sọ mma nzọgwụ alụsị digi bụ sọ mma nzọgwụ digi bụ sọ mma nzọgwụ alụsị na mụ emsutugajọli dego digi bụ sọ mma eyi nzọgwụ alụsị digi bụ sọ mma nzọgwụ digi bụ sọ mma Chimu bụ sọ mma Kedu ụwa chi anyị bụ sọ mma eyi Chimu bụ sọ mma ya gwela ogosi nwali ọba Chimu bụ sọ mma Yezu onye obodo Chimu bụ sọ mma Odogwu na Sri Lanka Chimu bụ sọ mma Odogwu na Nwalumu Chimu bụ sọ mma onye eze chi gị bụ sọ mma Chimu bụ sọ mma onye eze chi gị bụ sọ mma eyi Chimu bụ sọ mma Ejike ikuku ego eyi Ejika onye ikuku ego Yewu ikuku ego nu Tigi bụ sọ mma eyi Tigi bụ sọ mma ikuku ego Tigi bụ sọ mma ikuku ego wan Ambula ego munu ka nkene Chinonso eyi Chinonso ibu ego eyi Tigi bụ sọ mma Yewu Chinonso ịma na chi anyị bụ sọ mma Chinonso eyi ibu ego ịma na chi anyị bụ sọ mma Ikechukwu ogole ugoleze ọmọgọ nwanne Igbo leda Tigi bụ sọ mma Aikiti gị bụ sọ mma Tigi bụ sọ mma eyi Tigi bụ sọ mma ogoleze ọmọgọ ihe mekwelu ọmọgọ Tigi bụ sọ mma eyi eze ọmọgọ biko lote muwo Tigi bụ sọ mma ogoleze ọmọgọ na ọmọbago Kenneth injinia nwada Tigi bụ sọ mma Kenneth nzedi igwe Tigi bụ sọ mma Tigi bụ sọ mma Kenneth injinia aka injinia nwada na ọbago Ndị nwe egwu atụrụ eyi Chimu bụ sọ mma Oyoma Chidon nwe egwu atụrụ eyi Chimu bụ sọ mma Chidon ji anya bụ sọ mma Chidon nwe egwu atụrụ ji anya bụ sọ mma
Ima Joseph Nwodilie Timobu Soma Joseph Nwodilie Timobu Soma Amalu nwoke n'obodo Masiamadu obi ya Timobu Soma Ima Joseph Timobu Soma Oye Manuel Timobu Soma Timobu Soma Emeka oti abaghị igwe n'obodo Igbo Tuwudi nwe Emeka oti aba janye bụ Soma Tuwudi Emeka oti aba igwe na obodo Igbo janye bụ Soma Sunday nwanyị gweyi anya gwagwaba onye Soko Janye bụ Soma Isoko janye bụ Soma Sunday nwanyị gwakwaba Isoko bigi Olinusu nwanze dị igwe Chenwe ọba janye bụ Soma CJ 2022 na janye bụ Soma CJ janye bụ Soma janye bụ Soma CJ janye bụ Soma CJ Chinedu Bright Nweze tigi bụ Soma onye Bright Nweze biyali tigi bụ Soma onye Bright Nweze na tigi bụ Soma Bright Nweze Anka n'ezianụ Nnamdi Udeji Ekego Nnamdi yo Udeji Ekego Nnamdi Udeji Ekego Tigi bụ Soma Nnamdi Tigi bụ Soma Nnamdi na Tigo bụ Soma Nnamdi Udeji Ekego Chimu bụ Soma Chimu bụ Soma Mekọrọ obodo Chimu bụ Soma Chimu bụ Soma Nyangwalo Ngozi Nwadiaba Chimu bụ Soma Odogwu na Sri Lanka Chimu bụ Soma Odogwu na Wadomuwo Chimu bụ Soma Onye Ụmụọkpa Chimu bụ Soma Onye eze Chimu bụ Soma Chimu bụ Soma Eze onye obodo Chimu bụ Soma Sunday dike Dike akwala Odogwu n'ụmụ eze na mụ Sunday kwura na Chigi bụ Soma Yewu Sunday Dike awala Chigi bụ Soma Sunday Dike akwala Odogwu n'ụmụ eze na mụ Chigi bụ Soma Ekene alọghị meze na Chigi bụ Soma Chigi bụ Soma alọghị meze na Chigi bụ Soma onye ekene Chigi bụ Soma janye bụ Soma Ekene alọghị meze Izuchukwu gaba na jeyi Chigi bụ Soma Ewu Izuchukwu Chigi bụ Soma ekwue na ọkpali ekwugo Chigi bụ Soma Izu gaba na aja Onye juwa n'aka ya Mudobeyi Chimu bụ Soma onye juwa n'aka Yenyi na kewaị na Chanye bụ Soma onye juwa n'aka ya
Janye bụ so mma egwuwe enu ọkpala egwu onye ji ụwa n'aka ya mụdọba ya onye na-aka ewu anyị Ikechukwu nwanne m ekeyi timu bụ so mma onye anyị kee timu bụ so mma eyi timu bụ so mma aka mgbe aka ekpuchi ọnwa timu bụ so mma mgbe aka ekpuchi ọnwa eyi timu bụ so mma mgbe aka ekpuchi ọnwa eze bilo nwanne keyi timu bụ so mma righteous omenjọ eweze bilo nwanne ke mgba righteous omenjọ timu bụ so mma mgba righteous omenjọ anyị bụ so mma o ọbalị nwanne keyi nneke mgba timu bụ so mma ọkịka na-ese okwu timu bụ so mma ọkịka na-ese okwu ọbalị nnekeyi ọkịka na-ese okwu anyị bụ so mma ọbalị nneke aka ọkịka na-ese okwu nwanna na m ọkaka mgba bịale bem ọkaka mgba bịale oju ọnụ Igbo na anam oju ọnụ Igbo bịale na timu bụ so mma ọkaka mgba timu bụ so mma egwu e na ọgbala egwu oju ọnụ Igbo na anam ekene injinia n'ọbụ na nam timu bụ so mma ewu injinia n'ọbụ timu bụ so mma egwu n'ọgbala egwu keneto obele chukwu timu bụ so mma eyi timu bụ so mma obele chukwu ka isisi na nam ewu obele chukwu timu bụ so mma eyi timu bụ so mma ewu onye buchi eyi onye buchi dọkụ timu bụ so mma onye buchi dọkụ timu bụ so mma dọkụ na-enwelu m eze ji ebi eyi ngwube egwu m eyi mama kpọrọ dọkụ n'ịga jụlela ajụjụ n'ụwa ọkwala owesi gwuru egwu a onye buchi dọkụ Janye bụ so mma Chimu bụ so mma ego obodo timu bụ so mma eyi Chimu bụ so mma onye kwelu timu bụ so mma eyi Chimu bụ so mma eletrik timu bụ so mma eyi Chimu bụ so mma timu bụ so mma Chimu bụ so mma Janye bụ so mma Chimu bụ so mma Chimu bụ so mma enu nwa Janye bụ so mma Chimu bụ so mma yedu onye obodo Chimu bụ so mma eletrik ụmụ agba